iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka. Na aja nke Maasị tata, o si na Nneka Ụfọndụ na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke na nchekwaba ya na ihe ndị ọzọ niile ha bụ n'obi. Ezinụlọ Amụchie na-ayọ ka Chineke were aka o ji agwọ ya were weta n'isi nwa ha Ezira Ọmọle, wee na-ekenekwa ya maka ngọzi nke ọ na-enye ezinụlọ ha niile. Reginald na Ifeyi nwa Eze na ezinụlọ ya na-enye Chineke ekene ka o si eweta mgbake, na-enye ha arụ ike ka ha na-agbake n'ụzọ o siri masị ya, were na-ekenekwa Chineke maka nwa nke ya ekubata n'ụlọ ụka tata ka o chekwabe ya, na-edu ya, na-agọzikwa ezinụlọ ha niile. Franklin Ifeanyi na Ujunwa Okeke na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche, wee na-ekubatakwa ụmụ ojima nke Chineke nyere ha, Chidubem na Chimara Obim, wee na-ayọ Chineke ka o duo ụmụaka anụnwa, na-agọzikwa ezinụlọ ha niile. Ngọzi Ogoke na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Louisa Ejike, onye nke na-elota mgbe eji wee mụọ ya, wee na-ekenekwa Chineke maka ebere ya. Ego Regina Oraguzie na-enyekwa Chineke ekene maka ebere ya n'isi nyanwa na n'isi ụmụnne ya niile, wee na-ekenekwa Chineke maka ka o si anụ onu ha ma ha yọọ. Frank na Louisa Okoye na-enyekwa Chineke ekene ka o si wee zọpụta Emmanuel Ozeme na Okoye n'aka ndị ajọ mmadụ, ndị ori, wee na-enyeyọkwa Chineke ka o mee ka o si na egwu ihe anụnwa banyere ya n'arụ, ka Chineke mee ka o si na ya were pụta n'oge adịghị anya. Fidel na Ihunnosi na-enyekwa Chineke ekene maka ngọzi ya na amara ya n'arọ nke 2022, wee na-ayọkwa n'arọ nke 2023 ka ngọzi ya na amara ya bawanye karịa. Edith Olewenne ihe a na-achọ na-ayọ maka ihe dị mkpa Basir Adịndụ Olewenne na ezinụlọ ya bụ n'obi, ka Chineke n'olu ha. Ugoeze na Demion Bumbum Anọm na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Etu Chinyere. Nne na nna Ikemdị na Chinwoke na ndị ezinụlọ nwoke niile na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Ikemdị na Chinwoke. Angela Dioka Chilaka na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Cyril Ike Dioka. O si na Edith Chuke na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izichukwu Chuke, wee na-ayọkwa maka mkpụrụ obi Joseph Ọfọdịle. Ezinụlọ Ebe Egbulem na-ayọ maka mkpụrụ obi Eukeria nwoke. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọkwa maka mkpụrụ obi Sunday Ejike. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga.
onye isi nchụaja na aja nke Mass tata bụ ụkọchukwu anyị Jude Mobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Kristi mee ebere. Onyenwe anyị mee ebere. Ka anyị ayịyọ Chineke jikere dị ebighị ebi. Anyị na-ekele gị maka ezinụlọ ndị kutere nwa ọfụ nke i nyere fa n'ụlọ nsọ gị n'ụbọchị tata. Anyị na-ayọ ka isi n'aka nzukọ gọzie ya nwa bụ nwa, gọzikwazi ezinụlọ ikwu na ibe na anyị niile. Ka ụmụaka nwa bụrụ ụmụaka ngọzi nke gị bụ Chineke ga-edu ụbọchị ndụ ha niile. Gọzikwazi nne na nna na ikwu na ibe ka enweta ihe a ga-eji wee zụọ ya nwa bụ zụọ ụmụaka nwa ọfụma. Gọzikwazi anyị nche bụ ndị nọ n'ụmụnne fa n'ọnụ wee na-agba aka ebe maka ekele nke anyị gị n'ụbọchị tata. Mgbe ije anyị nke ụwa ga-agwụsịa ka anyị nwee ike isite n'ebele na ezi ọrụ ma na-adị ngọzi rute na aṅụrị nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Ka Chukwu jikere na-agọzi unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ọ bụ site na mmasị na amara nke Chineke ka anyị ji wee nwekwa ike ịgbakọ n'ọnụ n'ụbọchị tata iji wee chụọ aja misa wee fee ya efufe. Agbapụtagoro anyị ndị na-aya ebere anyị n'ụzọ pụrụ iche ka anyị tiezie na mba anyị ndị ọzọ gaa n'emume Eucharistia nke ụbọchị tata. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere.
onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ Kristi mee ebere. onye nọ n'aka nri nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. Ka Chineke nwa nke nna ebere emochapụ njọ ụwa, nara arịrịọ anyị Zakari mere anyị ebere. Sọgide asọ nsọ gị, o Yesu Kristi, kachasị elu. Nyere mmụọ nsọ ebube Chukwu. Ka anyị rịọ arịrịọ, dị nwenu biko were obiọma na-echekwaba ezinụlọ gị, ndị tụkwasịra nchekwube ha niile naanị na amara nke eluigwe gị. Meenụ ka nchekwaba gị gbaa anyị bụ ndị ezinụlọ gị gburugburu oge niile. Anyị na-arịọ nka site na Dịgwa anyị Jesu Kristi nwa gị, onye na anyị dị ndụ na-achị, ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ihe Onyenwe anyị kwuru: ka gị na ndị agụụ na-agụ kee nri, chekwaba ndị a na-emegbu emegbu na-enweghị ụlọ n'ụlọ gị. Mgbe ị hụrụ onye gba ọtọ, ibe ya akwa, agbaketekwala onye gị azụ. Mgbe ahụ ka ìhè gị ga-achawapụta ka chi ọbụbọ,
ọnya gị ga-akpọ mgbe na-adịghị anya. Ezi omume gị ga-ebute gị ụzọ. Ebube nke Onyenwe anyị esote gị n'azụ. Mgbe ahụ ị ga-akpọ oku, Onyenwe anyị aza gị. Ị ga-ebe akwa enyemaka, ọ sị gị, anọ m ya. Ọ bụrụ na unu ewepụ mmegbu n'etiti unu, bịakwa wepụ ebubo ụgha na ajọ okwu, ọ bụrụ na unu nye ndị agụụ na-agụ ihe oriri, bịakwa mee ka obi lọtuo ndị a na-akpagbu akpagbu, ìhè ga-esi n'ime ọchịchịrị chawapụtara unu, itiri ewee dịrị unu ka etiti ehihie. Okwu nke Osebụ ụwa. Abụ ọma na azịza. Onye ezi omume bụrụ ndị aka ha dị ọcha ihe na-achawapụta n'ọchịchịrị. Onyenwe anyị si n'ọchịchịrị bụ ọkachi maka ndị aka ha dị ọcha. Ọ bụ onye amara, onye ebere na onye ezi omume, onye na-ebinye mmadụ ihe na-akwụbakwa aka ọtọ n'omume ya niile, bụ onye ọ ga-adịrị mma. Azịza. O nweghị mgbe ọbụla ọ ga-apụ n'ọnọdụ ya. A ga-echetagide onye ezi omume ruo mgbe ebighị ebi. Egwu akụkọ ọjọọ ọbụla agaghị atụ ya. Obi siri ya ike, ọ tụkwasara ya n'Onyenwe anyị. Azịza. Obi anaghị akụ ya kwemkwem, ụjọ ejighị ya. Ọ na-asaghe aka ya emerụ ụmụ ogbenye amara. Obiọma ya ga-adịgide ruo mgbe ebighị ebi. A ga-ewelite mpi ya elu n'otuto. Azịza. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint.
ụmụnna m, mgbe m bịakwutere unu na mbụ, ejighị m ọkọ okwu ma ọ bụ mmụtakwa unu ihe omimi niile nke okwu Chineke, n'ihi na ezubere n'oge ahụ mụ na unu nọ ka m ghara ịma ihe ọzọ karịa ma ọ bụghị Jesu Kristi, onye ahụ agbagburu n'obe. Mgbe m bịakwutere unu, ahụ adịghị m ike, anọdụrụ m n'etiti unu n'egwu na n'oke ịma jijiji. Nkụzi m na ozi m zisara abịaghịkwa dịka okwu ire ụtọ na nke oke mmụta ime ka ndị mmadụ kwere, kama ha bịara n'ụzọ igosi ọrụ nke Mmụọ Nsọ na nke ike Chineke. Ya mere, ọ bụghị na amamihe nke mmadụ ka okwukwe unu dabere, kama ọ dabere n'ike nke Chineke. Okwu nke Osebro. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'Oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya sị, unu onwe unu bụ nnu nke ụwa. Ma ọ bụrụ na nnu atụfuo ụtọ ya, gịnị ka a ga-eji weghachi ụtọ ya? Ọ baghịkwa uru iji mee ihe ọbụla ọzọ ma ọ bụghị ịtụpụ ya n'ezi ndị mmadụ azọọ ya ụkwụ. Unu onwe unu bụ ihe nke ụwa. Obodo ewulu n'elu ugwu adịghị na nzuzo, anaghị amụnye ọkụ were ite kpuchie ya, kama a na-amụnye ọkụ dọba ya n'elu ihe eji adọba ọkụ, ebe ọ ga-esi na-enwulu ndị niile nọ n'ime ụlọ. Etu ahụkwa, meenụ ka ọrụ ụnụ na-enwu ihe n'iru ndị mmadụ, ka ha wee hụ ọrụ ọma niile ụnụ na-alụ, wee too Nna unu nke bi n'eluigwe. Oziọma nke Osebro ụwa.
anyị ezukọkwala ọzọ dịka ụmụnne ife Chineke n'ụbọchị tata na archdiocese anyị bụkwa Together in Mission Appeal. Anyị ma ya ọfụma, anyị ka ga-ekwu maka ya obere oge. Ma tata okwu nke Chineke na-arụtụla anyị aka na anyị bụ ihe nke ụwa, na anyị bụ nnu nke ụwa. Anyị bụ ihe wee bụrụ nnu. Anyị ma ihe na-alụ, ọkụ na-enwu n'ụlọ ụka anyị wee na-afụ ụzọ. Eji ihe were afụ ụzọ. Anyị ma ihe nnu na-alụ. Nnu na-eme ihe ka ọ dị mmanụ ka o nwee test. Wee sị anyị na anyị bụ ihe nke ụwa, na anyị bụ nnu nke ụwa. Ka ọ n'ozi ọma ka ya gwara anyị ya. Ihe ọgụ nke abụọ, Pọl dị asọ na-agwa anyị ka anyị kwee ka mmụọ nke Chineke, amamihe nke Chineke na-edu anyị, wisdom from God, ka anyị bụrụ ndị mmadụ ji egwu nke Chineke ebi ndụ. Ọ ka bụ almost ofu ihe ka a na-ekwu na anyị bụ ihe, na anyị bụ nnu nke ụwa. Ọ bụ mmụọ nke Chineke ga-enyere anyị aka n'imejupụta ihe n'ụwa na-agwa anyị na enwere ihe anyị na-asa anya, na enwere onye anyị na-asọpụrụ, na anyị na-emepụrụ Chineke. Ihe ọgụ nke mbụ wee bịakwa tọgbọkwala anyị ya, gwa anyị ụzọ dị iche iche ọ ga-esi na-apụta ihe na ndụ anyị, ịbụ nnu nke ụwa na ịbụ ihe nke ụwa, na onye na-emepụrụ maka ihe nke Chineke, onye na-emepụrụ Chineke. N'ọgụ nke bụ na-ekwu maka works of mercy. Anyị ma na-abịa na nzukọ enwere nke akpọrọ corporal works of mercy and spiritual works of mercy. Ọrụ ebele dị iche iche agụpụtara anyị ya. Ihe ọgụ nke mbụ, ọ bụrụ na unu ewepụ mmegbu n'etiti unu, wepụ ebubo ụgha na ajọ okwu, ọ bụrụ na unu nye ndị agụụ na-agụ ihe olili, and so on, chekwara ndị a na-emegbu emegbu, ka gị na ndị agụụ na-agụ ka ihe olili, ọlụ ebele. Ọ na anyị na-anyị n'ebe anyị si wee pụta n'ihe na-eme n'akụkụ be anyị n'ụbọchị tata, anyị ga-afụ na ọtụtụ ihe agbanweela. Ndị mmadụ anaghị egosi obi ebele ebe mmadụ ibe ha nọ. Ọ bụrụ na anyị fụ nsogbu ma violence jupụtara na ebe anyị si wepụta, mercilessness, etu esi atụfu ndụ ndị mmadụ, emezie sie ihe gosi n'ihe onyonyo, mmadụ na-asụ wow, ire n'anya. Ọ bụkwa ihe cheki mgbe oge anyị na-eto nso ọnịfụ ụbọchị dị na nke tata, godlessness. O wee bụrụ ya bụ na ụbọchị nwezi ka ọ dị. Ọtụtụ ihe nwere ike ibutekwa ewu na ndị mmadụ na-anachighazi azụ n'ikpere Chineke. Ị ga-afụ nwatakịrị emere mmiri Chukwu, ojecha katizim mesi ihe niile, ọ nakọta ka ọsịgụ na Chukwu adịrọzi n'ọzigbo na omenala ka ya nọ so on. Anyị na-emezikwa nke a, ụmụ ihe niile ahụ na-ebute tit for tat. I feel the level of insecurity in the mind, and obi ebele adọrọzi. Ọkwana ka anyị ji anyị nekwa anya na ndị na-achị anyị ka ha si achị, ịfụ na obi ebere adịrọkwu onye ọchịchị na-enwenu
nke a na-akpọ compassion, obi ebere n'ebe ụmụ ogbenye nọ, ndị agụụ na-agụ, ndị enwe na-enwe na ndị ihe na-esiri ike. Ọkwa ka anyị ji ekwu na-ekwusi ike anyị na-anya na ndị niile na-achọkwa ka ha bịachie anyị, nke bụ okwu agbụ n'ọnụ kịta. Anyị na-anya, anyị ga-afụ onye kacha mma na ha ncha ka anyị si ekwure ka mgbe anyị ma onye ọ bụ. Kedu mba anyị na-agba? Anyị nwa n'ebe anyị nwa nọtara, kedu mba anyị gbagolo? Oluwekwene mmadụ ole ka ị nwetagolo ga-atụ ya nwa vootu ka anyị nwagodo oke anyị, ma ya bụrụzie na gịnị mere na ọwụ ọkọrọ. Mana ebere anyị bụ ka ọwụ ọkụọ. Mmadụ ole ka ị nwetagolo ka mara ma a ga-arịta ya ndị ochie ya na-enye nsogbu. Anyị ma na ọ ga-esi ike, maka na ọ ga-adị ka itinye agụ aka n'ọnụ were pụrụ ya ihe o ji n'aka. Mana afta gidigidi ugwu eze, ọ bụ na ndị mmadụ etu a mmadụ na-eju na chọọchị ndị nwa nwee ike. O nwere sị na ya enwetago up to mmadụ 50. Wow! This is the passion ndị mmadụ nwere. Mmadụ ole ka ị nwetagoro? Ọ bikọs ka ọ na ọ gbasara gị? Ọ gbasara anyị ncha. So ka anyị jisie n'ike maka ya nwa bụ ihe anyị na-ekwu maka ya. Ị na-anya na mmadụ na-ata anụ nwa, ọ Peter Obi, ọ bụ maka ebe o si ma ọ bụ onye ọ bụ, mana omume ya onye ya bụ okwu na ihe ọ ya eme o mee ya. Ndị na-ekwe anyị nkwa kamgbe ụwa ekwecha anyị nkwa niile ahụ, enwere ebe anyị nọ. Ya ebe anyị si pụta n'idili, anyị n'idili nnukwute ekpere na ọlụ so enu. Abịala ụnyaahụ mee rosary, which is good, but anyị n'idili otu ka anyị bịara ekpere amaka, mana anyị n'idili more action now. Action ka ndị mmadụ nwee ike gbaa mbọ pụta wee ga tụọ ya nwa vootu wee nọdụkwa ka o si wee ga, ka amara mba Chineke a ga-esi na ya wee mee ka ife nwa na-ekwu maka ya bido chawapụtaba n'ebe anyị si wee pụta. Ka a na-ekwu maka ọlụ ebere na onyinye afọ ọma na igosi amara anyị na-eme n'ofu ofu n'ezinụlọ anyị na ndị anyị dị iche iche. Ụka dị ka nne na-enyekwara anyị aka ka anyị na-emekọta ya ọnụ. Ọ ya ka anyị ji eme second collection a na-eme almost every month na Archdiocese. Ọrụ ọsọsọ na chọọchị anyị ka a na-eme ebe niile. Ọ ya ka anyị ji wee na-ekwu okwu Together Mission Appeal nke enwe tata na Archdiocese. Anyị na-emekwa capital campaign nke anyị kwegoro nkwa ya 5 years ago. Enwere ndị kwere nkwa ahụ emebeghị ofuke, ebidobeghị tụnyebe nwa obere. A just kwecha nkwa mee gịnị na amama na-eche ka 5 years ruo ka ha wee bido. So ya mana capital campaign ọ bụrụ maka ka anyị na-ekwu taa ka ha ya emesigo mee ya ọfụma kwana mechapụta ilu parish anyị. Mana ka anyị jisi ike na-atụnye ya nwayọọ nwayọọ. Ebe a ka anyị ga-esi nweta ego anyị ga-eji wee penti n'ụka anyị ime ka mara mma. Mana ile anya from outside ifo na only go repenting. So n'uche anyị dị na ya. Microphone anyị na-arịọ ya kịta ọdụ ka ọ balance go before ọ na-ebu ọ na-eme ka a na-apachi ọ na-elik ma na-eme ka ya nwayọ. Eji aka ọ kalị dị Naijiria, ọ bụrụ na ewere ọkụ se electricity na be anyị na-atụnye nwayọọ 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 ka kịta ọkụ ya ga-adị ebe niile, ma ọ bụ na ọgwụ ma ọ bụ mmiri. Mana ebe o si jọgbuo onwe bụ na karịa ma a ga na-aga n'iru, a na-eme gịnị? A na-ana azụ ego hardship na a na-echeji ego ọba a na-echeji afụrụ ya.
asụrụ na a ga-emechi ichechi ụbọchị dị etu a mana ego ọba fụrụ ya anya petrol fuel adịrọ ndị mmadụ na-ata afụ dị iche iche ego ọba adịrọkwu aship so chọọchị anyị na-agbani Together mission anyị mere last year dịkwa ya ma ọ bụ the best biko ka anyị kọrọ nwa ya aka nke last year dịkwa ya ma ọ bụ the best kwa anyị nwetara goal anyị karịa den balance fọ ọnụ balance ihe manyere na goal anyị enyeghachigo anyị azụ na akaụntụ anyị kwa so nke this year ama na anyị ga-eme karịa ka anyị mee n'arọ gara aga ka anyị wee nwee ike wee na-aga n'iru ụbọchị Mọnde gara aga ka anyị ga dinari meeting enwe na-ekwu na ọtụtụ parishes nọ na this our zone bụ ndị na-elite ulu brought together mission ndị aka na-enyere aka mana enwere parish ndị ji ụkwụ ha na-abụ wee kwụrụ anaghịzi enyere ha aka and parish anyị so na ndị ahụ anyị kpọrọ nwa anyị aka ọ bụ eziokwu na anyị na-aka maasị na atọ na nọmba anyị nwere ike obusiri ibu mana anyị bụ small but mighty amen ya enwere na-aka maasị ise isii mana enwere onye anyị ji ụgwọ enwere onye na-enyere anyị aka anyị na-akwụbila anyị na-edozi ịchakwa kwesịrị na Naịjirịa anyị anaghị ebu ego like ndị Naịjirịa ya ebutelisia ihe eji ewe afọrọ anyị dịrị etu ahụ so ọ dị mkpa dịsi ike parish anyị na-egosi na anyị nwere ike ịmaneji ihe maneji ya ọfụma so ka anyị jisie ike onye asị ya jide ka o ji amara na ọ na-eme ọfụma so tata na-ebuzi oge anyị na-ekene mmadụ nche wee na-ayọ ndị ọshas ka ha nye anyị envelope ọ kachasị ndị ebidobeghị ime ya before our young adults who have not started doing together mission. If you are working, you can chip in something to promote the church. So, not just get your envelope. Ndị na-emebi na mbụ enwetachago envelope na mail. So, ị nwere ike ịnala ọzọ maka na nke a dị n'ụlọ enwere ike ọ bịanụ na chọọchị na ya bịanụ. So, ka anyị nwee ike mee ya mechapụkwa onwe anyị iru. Ndọchas ga-enye anyị ya nwa bụ envelope. Anyị bụ ihe eji together in mission eme eji enyelu parishes especially schools na archdiocese foundations dị iche iche ka eji akwado maka ọrụ nke ụka. Unu n'anya skuul anyị dị ebe a St. Regis School unu fụ na epentiri ya ọfụ ọwụ sọsọ na epentiri ya ọfụ ime niile dị brand new. Ọ bụrụ na ị nwee chance ịpụta baa n'ime skuul a ka ịfụ ya onwe ya na-achụpụ gị ebe ahụ ịpụta sị na ị bịara na skuul echejiri ihe niile ọ chọọchị ọ bụrụ ụlọ skuul nwere ego foundation dị n'ime nzukọ nọ n'ime archdiocese nwa ka eji wee mee gịnị wee renovate ya. Anyị na-enwetabu ihe na together mission mana ọ bụrụ na ọ gbado anyị n'agbịrị anyị jie yọọ ha ihe ha ga-enye anyị mana ihe a na-agwa parishes niile bụ ka unu jisie ike ji ụkwụ unu wee kwụrụ ụnụ hapụzi ịbụ ndị a ga na-enye milk dịka nwatakịrị a na-azụ nne. So ka onye ka parish ọ na-akwụrụ cheche ya ka anyị na-agba n'ime aga anyị na-eme ka mgbe mana together mission nwa ka dị mkpa maka na enwere
ndị ọ na-esiri ike ọ bụrụ ya bụ ọrụ ebere a na-ekwu maka ya ihe a na-agwa anyị tata ụka na-enyere anyị aka ka anyị na-emekọ ya ọnụ dị ka ụmụnne n'ime Kristi so ka anyị na-eme ya ọrụ Together Mission na Lake Envelope ọ dị mkpa dịsi ike kwa maka ihe anyị na-ekwu maka ihe na-aga na be anyị ka anyị tinye oke anyị site n'ịkpọ ndị mmadụ ndị niile anyị na-asị ka ndị niile anyị na-enyere aka anyị agbọọ ha ịchọ na ha dị nkwadobe ụbọchị a ga-atụ vootu n'ụwa ha eburu nri efie ha buru nri abalị buru oche were PVC ha jebe onye mezie na ọ gbasara anyị ncha ọ maka ọdịmma young adults too, young adults, young adults, you have to participate. Now the Ikusa people are saying that you have to be active in your parish, young adults. You have to register. Some of you are registering. This is your church, you have to take over it. This is how you begin. Okay. If you have your envelopes, name, address, city, email, credit my parish, St. Eugene. And then you make your pledge. You see the pledges. No amount is too small, no amount is too big. That's how our church works. I am not sure I ever knew only knew okay. Nnukwu azụ nnukwu nke obere azụ obere nkụ nwayọọ nwayọọ a na-ebuild the church so ka anyị jisi ike ka anyị nwee ike imitikwa goolu anyị ọsịsọ dị ka ọtụtụ parishes dị na diocese anyị ka anyị na-eme nke a ka Chineke na-agọzi anyị ịchịkwa anyị oge nchicha site na Kristi Onyenwe anyị. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, nna m tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya ma emeghị ya eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ịzọpụta anyị site n'igwe gbadata, ụlarụ na Virgin Maria, site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, ebọkwụ ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọnwụọ ụbọchị nke atọ akwụkwọ nsọ si ekwu ọlago n'eluigwe na n'aka nri nna ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe ndị na ndị nwụrụ ọnwụ ime onye ọchịchị a na-enweghị njedebe ekwe m na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esepụrụ na-etokọ ọdụ ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ enwere anwụ. Chineke anyị jupụtara n'ebere na n'ịhụnanya, nwanne ka anyị kọsara ya mba anyị dị iche iche. Anyị ekele gị nna Chineke nara ekele nke ụmụ gị imeela. maka mmadụ niile nọ na nzukọ nsọ Kristi ka anyị na-enye Chineke otuto site n'ibi ndụ etu ụka na Kristi si akụziri anyị arịọ gị Ezinna nara arịrịọ ụmụ gị imeela. maka ndị nọ n'isi ọchịchị na ndị ọrụ mgbasa akụkọ n'ụwa niile ka ihe ha na-ekwu
na ihe ha na-ede na-abụ naanị eziokwu oge niile na n'ihe niile. Anyị arịọ onye na-eme mma nara arịrịọ ụmụ gị imeela. Chineke nara ekele ụmụ gị imeela. maka ndị na-eto eto ka ha na-eche ntị ma na-aza oku Chineke na-akpọ ha ịbụ ndị ụkọchukwu, ndị sista, ndị brọda na ndị na-ejere Chineke ozi n'ụzọ dị iche iche. Anyị arịọ gị Chineke. Ezinna nara arịrịọ ụmụ gị imeela. maka ndị ihe na-esiri ike n'ụzọ dị iche iche, ndị enweghị ebe obibi, ndị enweghị ihe oriri na ndị enweghị ọrụ, ka ebere Chineke leta ha n'ọnọdụ ha niile, ka ha nweta ebe obibi, ihe oriri na ọrụ. Anyị arịọ gị Chineke. Onye ebere nara arịrịọ ụmụ gị imeela. maka anyị niile gbakọrọ ebe a tata, ọkacha ndị na-aza oku nke Chineke inyere ndị ogbenye aka, ndị agụụ na-agụ na ndị nọ n'ọrịa, ka ha nweta ezi ọṅụ na mmụnye ọhụrụ oge niile ha na-arụ ọrụ ha. Anyị arịọ gị Chineke. Ụmụ ogbenye nara arịrịọ ụmụ gị imeela. maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na aja Maasị dị asọ tata, ka ha nweta ezumike ebere n'ala eze eluigwe. Anyị arịọ gị Chineke. Onye ebere nara arịrịọ ụmụ gị imeela. Chineke nara ekpere ụmụ gị imeela. ebele ime obi ka anyị ọzụzụ Chineke ma anyị ndị ọzọ dị iche iche akachasịrị ichete obodo ebe anyị si na-ewepụta Naijiria kịta a na-achọ iwepụta onye ọchịchị kasị na ebele nke Chineke ka anyị nwee ike inweta onye ga-eji egwu nke Chineke wee chịa maka imezi ya nwa obodo. Chineke jike niile onye ebere, anyị bụ ụmụ odibo gị ebubo mba anyị dị iche iche wee bịa n'iru gị n'ụbọchị tata, anaghị kwupụtara anaghị enwere ike ikwupụta ma ncha. Anyị na biko ka imeela anyị karịa ka anyị pụrụ ịyọ site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị maka onyinye ndị na-agbakọta onyinye maka ndị complete goro envelope together in mission. Ị nwere ike itinye na basket. Ọ bụrụ na gị emechabeghị, ị nwere ike iweta ma agbasa ụka ma ụbọchị ụka ọzọ. Chineke na ndewo, ndewo, onye kere ụwa ndewo, imeela o. Chineke na ndewo, onye kere ụwa ndewo, imeela. Anyị na-ekele gị, nara ekele, nara otito anyị, onye na-enye ndụ, nara ekele mụ, imeela Chukwu. Chineke na ndewo, onye kere ụwa ndewo,
imeela. Anyị na-aja gị mma nara mbuli elu nara ọchịcha mma onye na-eme mma nara ekele mụọ imeela papa. Chineke nna ndewo onye kere ụwa ndewo imeela. Ihe mere dị mma nara ọchịcha anyị papa onye na-eme mma nara ekele anyị imeela Chukwu. Chineke nna ndewo onye kere ụwa riwe ekele imeela. Chineke nna nara ekele onye na-eme mma nara mbuli elu oche ma ime mgbele o. Chineke nna ndewo o papa onye kere ụwa nara ekele imeela. Chineke na-eme mma imeela ekele dịrị gị onye ọma. Chineke na-eme mma imeela ekele dịrị gị o imeela. Abụ m ihe mba Chidi ngọzi anyị ekele dịrị nsọ gị o Chukwu ọma papa e. Chineke na-eme mma imeela ekele dịrị gị o imeela. Ndị nyere ndụ na-aja gị mma anyị si na gị bụ odogwu n'agha ekele dịrị nsọ gị o Chukwu ọma e. Chineke na-eme mma imeela ekele dịrị gị o imeela. Onye nyere ụmụ na-aja gị mma anyị si na bụ dike n'agha ekele dịrị nsọ gị o Chukwu ọma papa e. Chineke na-eme mma imeela ekele dịrị gị o imeela. Omemma e ekele dịrị nsọ gị o Chukwu ọma e. Chineke na-eme mma imeela ekele dịrị nsọ gị o imeela. Onye nyere anyị ndụ na-adara ego anyị ji ekele bịa anyị na-ebuli aha nsọ gị elu n'imeela o. Chineke na-eme mma imeela ekele dịrị gị onye ọma. Ndị nyere ejima na-ekele gị onye na-enye nwa ha si gị riwe ekele mo n'oruru gị na-eme mma ekele dịrị gị. Ndị nyere nwa na-ekele gị ndị gwọrọ ya na-aja gị mma anyị na-abụli aha nsọ gị elu na ịdị mma chapa na-eme mma ekele dịrị gị o imeela. Omemma e otito dịrị nsọ gị Chukwu ọma papa e. Chineke na-eme mma imeela ekele dịrị gị o imeela. Tụwara ya mma tụwara ya mma ya n'omeela o si ya n'omeela. Eze Jizọs tụwara ya mma si ya n'omeela. Tụwara ya mma tụwara ya mma kele ya n'omeela ya n'omeela. Eze Jizọs tụwara ya mma si ya n'omeela. Mama, si anomela. Si anomela. Onyama, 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 onyama. Eze Jesus, onyama, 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 onyama.
ọma onye ọma onye ọma bụ onye ọma onye ọma eze Jizọs Jehova bụ onye ọma onye ọma onye ọma Jehova bụ onye ọma onye ọma onye ọma Desemba bụ onye ọma onye ọma onye ọma bụ onye ọma onye ọma onye ọma ihe mbụ bụ onye ọma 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 bụ onye ọma eze Jizọs onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma bụ ọma eze Jizọs Jehova bụ onye ọma onye ọma onye ọma Jehova bụ onye ọma onye ọma onye ọma Jehova bụ onye ọma onye ọma onye ọma Desemba bụ onye ọma onye ọma onye ọma onye bụ onye ọma onye ọma onye ọma Jehova bụ onye ọma onye ọma onye ọma bịa lee ya ọma Chineke nna mere m eze Jizọs anyị na-ekele gị o bịa lee nwa ọma Chineke nna nyere m eze Jizọs papa mma dere gị mma dere gị lee ihe ọma Chineke nna mere anyị eze Jizọs mma dịrị gị o lee ihe ọma Chineke nna mere ha eze Jizọs mma dịrị gị o lee ihe ọma Chineke nna mere ha eze Jizọs mma dịrị gị o lee ihe ọma Chineke nna mere ha eze Jizọs mma dịrị gị o O nwere ihe o mere m ga-enye ya ekele o nwere ihe o mere m ji enye ya ekele o nwere ọnụ ọlụrụ m ji ebuli aha ya elu o nwere ihe o mere m ji enye ya ekele ọya nye ya ekele onye obiọma o nwere ihe o mere m ji enye ya ekele imeela oh, imela oh, imela oh, Chineke imela Chineke imela oh, imela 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 Chineke imela onye nwe imela napụta m imela wee mee m mma imela Chineke imela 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 ezi Chineke imela ibuchi m ibuchi m ibuchi m aga m ji ahụ ụzọ agada awachiri ụzọ nwoke obiọma olileanya nke ndị nsọ ahịhịa wụrụ ọkụ ma ihere ọkụ ọ gịnị ka m ga-eji tụọrọ gozoro gị aga m akpụ isi ala nye gị nna m ibuchi m ibuchi m ibuchi m ibuchi ibuchi anya eji ahụ ụzọ agada gbajiri ụzọ nwoke obiọma olileanya nke ndị nsọ ahịhịa hụrụ ọkụ ma ihere ọkụ ọ gịnị ka m ga-eji kelee gozuolo gị anyị ga-akpọ isi ala nye gị eze m ibuchi toya toya onye nwanyị bụ eze
eze toya n'ọdụdịke toya onye nwanyị bụ eze. Gịnị ka m ga-enye ya o Chukwu bi n'igwe n'ihe ọma niile o mere maka ihe dum ga-eji wee lere ya otito dịrị ya eze kasị eze dum. Gịnị ka ga-enye ya o Chukwu bi n'igwe ihe ọma niile mere mana n'ahụhụ maka ihe dum eji wee kere ya otito dịrị ya eze kasị eze dum. Abba Fada onye isi agha. Abba Fada onye isi agha. Kọwara m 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 Abba Fada onye isi agha. Gaba n'ọmụna m ka ji anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu na jike niile ịnara nụ. Amen. Dị nwenụ Chineke anyị, ọ bụ gị jiri ihe ekere eke tọọ ntọala enyemaka maka adịghị ike nke mmadụ. Biko mee ka onyinye ndị a ghọrọ anyị ihe ọgbụgba ndụ nke nzọpụta ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi elu ka anyị nye ndị nwenụ Chineke anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jike niile, onye dị ụwa atọ ụwa site na Kristi dị nwa anyị, onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya. Ka anyị bụ ndị si n'ọchịchị gbabata ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọlụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị amụma niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị sebụwa Chineke nke igwe ndị agha na n'elu kasị elu. Mmadụ nsọ ezi eso gị na-ede ihe dum nsọ anyị na ya ka ide onye ndị a nsọ sọ dịkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edu ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito ya waa ya nye ya ụmụazụ ya sị, naranụ m nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu ahụ ka o si mee mgbe ha chọrọ ndị anya sị o buru iko mmanya nyekwa gị ekele na otito binye ya ụmụazụ ya sị, nara m nke a ṅụọ na ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. Lee ezigbo nwa atụrụ ọma
n'eluigwe ka o si daa. Nna na-achịta nke ọnwụ na mbite n'ọnwụ nke nwa gị, anyị ebule ka ịcha nke ịdị n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị gwere ka anyị dị mma ikwu n'iru gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-ata ahụ n'ọbara nke Kristi bụ n'otu na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị wee soro ube ji mara dị ngọzi nne nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, n'imelu uche gị n'ụwa wee keta ndụ ebebe. Ka anyị sokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Amen. Ụmụnna ka anyị were ebere nụ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Sodoro aha gị, bụ uche gị n'ụwa, esi mee n'eluigwe. Anyị ụbọchị anyị, ọgbara anyị mmeri anyị ga anyị fara nzọpụta anyị na-arịọ gị ose bụrụ ụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ngwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Edekwana anyị na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ ịdị ndụ na-achị ebe. Udo nke ose gbadoro unu mgbe niile. Were nwanne gị aka maka ekele nke udo. Onye anya Kristi. Agnus Dei, Agnus Dei, Agnus Dei. Lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị agbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Nsọ nke bata n'ime ụlọ ka ahụ na ọbara aka ichekwaba anyị na ndụ ebebe.
ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, ọ sọrọ gị ikenye anyị oke n'otu achịcha na n'otu iko. Biko nye anyị amara ibi ndụ iji bụrụ otu n'ime Kristi, ka anyị na-amịta mkpụrụ ga-ewetara ụwa aṅụrị nke nzọpụta site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkụ one ma one anyị na-eletekwelu, reminding all the young adults about their registration, early bird for the ANEC, African Eucharistic Congress, that will be holding at the Catholic University, Washington, D.C., July 21 to July 23. Now, the president of the young adults in our parish is giving out the information, detailed information for the young adults. If it doesn't get to you, I'm sure it's on your email, if you have your email. So you see him going around now, contact him, making sure that you take advantage of the early bird registration. Reminding you, if you register before the end of the early bird, sometime in March 23 or thereabout, is $80 registration, and that will take care of your feeding. And then also, if you do that early registration and you are participating active in this parish, you may get a subsidized airfare up to $300 to $400. They have to find out, they must check. So make sure that you take advantage and register. Boarding is $50 a night. And for us families, family of 5 is $200 a night. $100 registration. And that will take care of all your feeding and all the whatever is going on for the 3 days. And you will be staying Ebony Anobo na Catholic University of America, in Washington, D.C. Adult registration, $100. Youths under 12 to 17 years, everything is free for you. Everything is free, but you must register. If you are not registered, you cannot just follow your parents or follow anyone to go there that day. They will not be included. We want to know who is coming. They want to know how many of you are coming, and they want to know the age range. And for the youths, and below that, there must be chaperones. Under 12, you must be with your parents. You must be with your parents or adult from your chapter or parish. And that adult or chapter or parish, if over all this our diocese, archdiocese, you must have had the virtuous program. So you have to show Iyegosi your certificate to certify that you are qualified to do that. So if you don't do those things, do not go.
You come over that day and calling me or calling Dr. Amuchi or any of us or going to Father Umobi, oh, Father, I did this, how can you help me? None of us can help you when it comes to that. Follow the rules. I hope none of my kawaii of Fuma. When on your word, I when you came, I'm with Kupayozo. Okay. So, Kaimeni also. And anyone will listen, Eugene. I need register Kaimeni Zibo, Makobros Anywa. All over the United States, all the African Catholics in this country. Katuranya na haya bia information then aboard. Makaimenyo zibo kandina hazie wenwe ike hazie ofuma. Black History Mass nke anyị nwaso na ndị na hazie. Ọ bụ ndokwa ya anyị ga-eso wee kwukwe ndekwa ya agbasa ndekwa ya on Tuesday unu ga-enwe practice 7 p.m. maka ya. Ụbọchị ọ ga-abụ bụ na February 18 na Cathedral 5 p.m. onye ekwukwenu mass na ya bụ our Archbishop Jose Gomez. Ọ bụ anyị nwa nwekwa ya na anyị eso were kwe. Ọ bụ anyị nwa nọkwa na Prayer of the Faithful. Ọ bụ anyị nwa ka anyị lotekwa ụbọchị anwa. Ofu onye n'ime anyị ka a ga-etubu ugo. Ana m akpọnitie receiver of the Flames Award, Scholar Ogamaka. So ndị nne niile, ọ bụrụ sọsọ ndị nne, ndị nna, anyị ejekwanụ, anyị ejekwado ya, ndị nna papa. Olu echi unu ike ịkwado nwunye unu, ndị nna papa. Unu bụrụ ide dị unu ụbọchị ahụ ebe ahụ ka anyị ga-afụ ya. Ndị nne anyị ada akpọ unu, anyị ma na nke a bụ nke unu, n'unu niile ya anọ ebe ahụ. Ụmụaka ịtụ anwa na anyị ya akwadosi ya ike. Altar service training, we have been announcing this. Oye ebido next Sunday, February 12, agbasa ụka 12 ebe a ka ọ ga-ebido. Onwe ndị ọfụ agba mbọ hụ na ha nọkwa ya. Nne na nna ụnụ anyị na-ayọ ụnụ ka ụnụ kpọta ụmụaka ụnụ. Nwata ọbụla anatagoro oriri izizi adịgo qualified iso wee serve mass. Youth Young Adult Choir agbasa akwa ụnụ nwere practice ma agbasa ụnụ echelụ kwa ya practice ka ụnụ na-akwadosi ike. Ndị grandma onwe onye chọrọ ịfụ ụnụ n'ukwu ụdala ụnụ ọ dachakwa na-acha, mana o nwere onye chọrọ ịfụ ụnụ ebe anwa n'ukwu ụdala. Prince Anayo ọ nọ ebe a, ya na nwunye ihe nji akpọnite ha bụ, I have to apologize to you. Hasn't the information to me. I forgot to put it down. Mana eletere m na ịkpọrọ mụ. Nwunye onye nke ya rapụ, ọ papa gị ka ọ mama gị biko. Papa ya rapụ. Nwanne ya nwoke. Okay, o ji ọnụ ya wee kwu ayọrọ mgbaghalụ maka ya. So biko anyị malụ ka anyị si eme ka anyị beruoro na ya, ma ndị ya eje n'ụkwụ ma ndị ya akpọ na fon n'ụzọ abụ n'ụzọ anyị si emetụtala onye nke anyị onye nke rapụ ka anyị metụtalụ na ya gbaghara m. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us in this church, please may you stand. First time worshipers. Wow. We have them there. We have them there. I na-ekene ha. Daalụnụ, ha erika. Aka na-esikwu ndị esiro California, ndị esiro Los Angeles, afro ma ndị Bakersfield.
ma ndị ọzọ ebe ha si anyị na-ekenekwa ụnụ daalụnụ jebe n'azụ ha nọ n'azụ anyị were ohere a were na-ekenekwa ezinụlọ ndị kubatara ụmụaka tata na n'ụlọ ụka anyị na-ekene Reji na Ifeyi Nweze anyị na-ekene ụnụ ka unu si wee bịa were kpọta ụmụaka anyị na-ekenekwe Reji n'isi gị anyị na-ekene unu bụ ka mama bịara ebe a unu mana ya dịkwa anabata onye ọbụla ma anyị na-ama ọkwa ihe ọbụla ga-agwa ha anyị tupu ebido ga-agwa ha anyị na Satọde anyị adịghị ya ka anyị mara ya amalụ anyị wee na-ekenekwa ezinụlọ Franklin Ifeanyi Ujunwa Okeke ezinụlọ ha Ifeanyi kedu ebe unu nọ ndị nke bụ ojima wee bata anyị na-ekene unu na-asịkwa unu daalụ ezinụlọ Reji Eze saa gbasa na ha nwere obere ihe ụmụaka ndị ya amịcha na nke a na-aṅụ aṅụ nke ọbụla na ya ewelu ndị okenye na-ene n'anya anyị were ohere a wee na-ekene onye ọbụla wee na-asị ka anyị jisie ike anyị na-anya ụlọ ụka anyị a na-eju n'obere ndị jere ụlọ na-anata ọka mana o nwere ndị ahịa ma afụbero o nwere ndị anyị ka na-atụ anya na ha ka ya anata ma ha nata ha abịabere n'ụlọ ụka ebe anyị na-atụ anya anyị wee na-asị ka anyị kụpụrụ ụkọchukwu anyị aka Ujukwu n'obi na Maazị 10 o'clock ka a na-asụ na anyị madọrọ steeti na nwa ya nwaanyị labụrụ nwa dọrọ steeti labụrụ so na last dollar so ka a na-asụ na 10 so anyị madọrọ isọfụma anyị wee echere ma famili onye nwe anyị nọnyere ụnụ ka Chukwu ji ike niile gọzie ụnụ Nna na Nwa na Mmụọ Nsọ ka anyị naba n'udo na misa agwụsịgo were nne Mary mere nne were nne Mary mere nne ị were nne Mary mere nne ọ ga-eji gị mere nwa were ya biko were nne Mary mere nne were nne Mary mere nne ị were nne Mary mere mama ọ ga-eji gị mere nwa sister brother youth choir ka anyị were nne Mary mere nne were nne Mary mere nne ị were nne Mary mere mama ọ ga-eji gị mere nwa